Anyị na-asụ unu nnọọ n'ihe omume nke mgbasa oziọma GCK. Anyị na-enwe aṅụrị n'ịbụ onye a gọziri na GCK nke mere ụnyaahụ. Okwukwe siri ike na-alụ ọrụ ebube na-agbanwe ọnọdụ. Iji maka nwanyị nke nwere olulu ọbara n'akwụkwọ nsọ, ọ bụrụ na m ga-emetụ naanị ọnụ uwe ya aka, a ga-eme ka ndị ọcha. Okwukwe ya siri ike ka na Jizọs nọ mara ọkwa wee na-asị, kedu onye metụrụ ọnụ uwe m aka? Ike apụwo n'ime m, ka Jizọs kwuru. Nke a na-agwa anyị na ike dị n'okwukwe ma ọ bụrụ na anyị tinye okwukwe n'ọrụ. Ka okwukwe gị sie ike n'ụbọchị nke taa, ị ga-anata ya n'aka Chineke. Okwukwe bụ ntụkwasị obi. Ịtụkwasị onye nwe anyị obi, ikwere na ya, ị mara na ọ dịghị aha ọbụla nke e nyere n'okpuru anyanwụ a n'ime obodo ọbụla, ọ dịghị aha ọbụla na obodo ọbụla nke a ga-eji wee zọpụta anyị ma ọ bụghị naanị aha Jizọs. Apụrụ m esi na ewerewo m ndụ m tụkwasị n'aka gị. Ana m ewere ọbụnadị ihe mere n'oge gara aga, amamikpe niile nke mgbe ochie, nyefee n'aka gị nsọ. Werezie ọbụnadị ọnọdụ dị ugbu a nke na olileanya na-adịghị n'ime ya, wee nyefee n'aka gị nsọ. Ọdịnihu nke dịka gasị na amaghị ihe ọ ga-abụ. Onye maara ihe ga-eme echi, i werezie ihe niile nyefee n'aka Chineke. Mgbe ahụ ka nnwere onwe zuru oke ga-abịa. Nnwere onwe nke gị, nnwere onwe na-adị ugbu a, nnwere onwe zuru oke, nnwere onwe a na-achọsi ike, ọ ga-eru gị aka n'aha Jizọs. Amen. Ugbu a, ọ bụrụ na ịhụ nri esiri nri mara mma, anụ na azụ juru n'ime ya, ọ ga-eme ka agụụ na-agụ gị wee bịa na njedebe. Ọ bụ eziokwu na ị nwere ike ị na-akpọ ndị mmadụ oku sị ha bịa rienụ, bịa rienụ. Ọ gaghị enwe ike mee ka agụụ na-agụ gị nwa kwụsị. Na ị na-akpọ ndị ọzọ oku bịa rie, bịa rie, ọ gaghị egbo mkpa agụụ na ndụ gị. Olee ihe ga-egbo mkpa agụụ? Ọ bụrụ na ịtụkwasị obi na nri a mara mma nye gị, isetịpụ aka nke okwukwe wee were ya tinye n'ọnụ gị, rie ya rijuo afọ. Ọ bụ mgbe ị na-eri ya, ọ baa n'afọ gị, mgbe ahụ ka nsogbu agụụ ga-abịara njedebe. Ị na-anụ ozi ọma banyere eziokwu, banyere Kraịst, banyere ịhụnanya ị nwere n'ebe Kraịst nọ. Ị na-aṅụrị ọṅụ banyere ihe ahụ ị nụrụ, na-akọrọ ndị ọzọ akụkọ banyere ihe banyere Kraịst, mana ọ gaghị egbo mkpa nsogbu na mmehie na ndụ gị. Ọ bụ okwukwe gị na ntụkwasị obi ị nwere n'ebe Kraịst nọ. Ama m na ọ bụ Kraịst bụ ya ogbugbo mkpa nye nsogbu m niile. Ọ ga-abụrụ m onye nzọpụta m, ọ ga-abụrụ m onye nwe m. Ọ bụ ya bụ ihe ga-eweta gbo mkpa na nsogbu gị na ndụ gị. Tiere m nnukwu amen. Okwukwe ekwere na ebe onye ahụ na-emeri emeri nke na-etiji ya agbanọ. N'akwụkwọ Jọn isi 8 amaokwu nke 30, dịka ọ na-ekwu okwu a, ọtụtụ ndị mmadụ kwere na ya. Ekwere m. Onye nke ọzọ asị n'ebe ahụ, ekwere m. Anwaala m ihe niile m nwere ike ịnwa n'oge ahụ, ma ugbu a amaara m, lekwanụ, onye a nke na-etiji yoku, onye a nke na-etiji ya agba niile, lee na onye nzọpụta. Ekwere m. Dịka ọ na-ekwu okwu ndị a, mgbe ọ na-ekwu okwu ndị a, ọ dịghị ele anya n'akụkụ ndị nọ ọ dịghị ele anya nchagharị anya ka ọ hụ ndị nọ n'akụkụ ya ma ọ bụ onye okpukperechi. Ọ bụ mkpebi nke onwe na otu onye, mmadụ abụọ, mmadụ atọ, mmadụ 10, mmadụ 30, puku ise, puku 10. Dịka ọ na-ekwu okwu ahụ,
mgbe ọ na-ekwu okwu ahụ ọtụtụ ndị mmadụ kwere na ya. Amaokwu nke 31. Ya mere Jizọs na-asị ndị Juu ndị kwerere, ọ bụrụ na unu na-anọgide n'ime okwu m, nọgide. Onye nwe anyị Jizọs, anyị ekwerewo ugbu a, gịnị mere iji wee na-asị ọ bụrụ na anyị anọgide? Ịma na ihe na-eme na ndụ mmadụ bụ na e nwere ihe na-asịghachi aka elekere azụ na ndụ ya, ọ na-ala azụ. Anụrụ m banyere otu ezinụlọ, nwatakịrị ha amụrụ ya ọ bụrụ onye ntị chiri na onye na-adịghị ekwu okwu. Otu onye nke Chineke a na-anụ aha ebe niile wee jee ịkpọsa ozi ọma na obodo ha. Ya mere dịka nwoke ahụ onye mgbasa ozi ọma kpesịrị ekpere dịka o sisiri ozi ọma n'ụbọchị ahụ, leenụ ịda ogbi ya wee pụọ, ntị ochie a wee pụọ na ndụ nwatakịrị ahụ. Nwatakịrị a wee na-anụzi ihe niile wee zuo oke dịka chi si kee ya. Nwoke ahụ ya na nwunye ya nwere n'obi ụtọ. Ha wee laa n'ụlọ ha. Mgbe ha laruru n'ụlọ, a wee kpọkọta ndị agbata obi ha niile gburugburu, a wee mee mmemme, sie oriri, wee weta ọbụnadị arụsị niile nke obodo ha, wee were otuto dịrị Chineke nye arụsị a, wee mesie mmemme ahụ. Mgbe ha mesịrị mmemme ahụ, nwatakịrị a wee laghachikwa azụ dị ka onye ntị chiri na onye dara ogbi, n'ihi na e were otuto dịrị Chineke wee jee nye arụsị apịrị apị. Ọ gaghị n'iru etu a, mana ekele dị Chineke na ha ghọtara ya. A wee chịkọtakwa arụsị niile ahụ ụbọchị ọzọ na-eso. Mgbe ha mesịrị mmemme ahụ, a wee bịa n'ebe a na-agbasa ozi ọma na crusade a, were wezie ihe niile eji ekpere arụsị a, dobe ya n'ụkwụ ala onye na-agbasa ozi ọma, e wee suo ya ọkụ. Ha wee kpekwa ekpere ọzọ, kpọkuo Chineke obi ebere. Otu onye nyere m aka tie ya, Chineke obi ebere, Chineke obi ebere. Nwatakịrị a wee bụrụzikwa onye Chineke metụrụ aka ebere ya ọzọ. Ntị a na-anụ ihe, ọnụ ya a na-ekwu okwu. Kọrọ Jizọs aka, kọrọ Jizọs aka. Ọ ya bụ ihe anyị na-ekwu okwu, na Chineke ga-anapụta gị pụọ na okike agbụ niile ọbụla ma ọ bụrụ na ị ga-anọgidesi ike n'ime okwu m. Mgbe ahụ unu ga-abụ ndị na-eso ụzọ m n'ezie. Dị ka ị na-abịakwute onye nwe anyị, ị ga-anọgide. Ihe ịrịba ama nke ọlụ ebube nke ike, ọ gara aga n'iru na-amụba na ndụ gị n'aha Jizọs. Onye nwe anyị, achọrọ m nzọpụta gị, achọrọ m mgbaghara gị. Ọ bụrụ na ọ dị mfe otu a, ị gaghị eme ya nke a ugbu a. Gịnị mere iji egbu oge? Ọ bụrụ na onye nwe anyị site n'obi ebere ya, n'ihi na ọ bụ onye nzọpụta gị, ọ na-akpọ gị oku ugbu a. Ọ na-asị gị welie aka gị elu ka m mara na ị chọrọ mgbaghara m sitere n'aka m, nnwere onwe sitere n'aka m, na nzọpụta sitere n'aka m. Welie aka gị ahụ elu ugbu a, ebe ọ bụla ị nọ ugbu a na-anụ ozi ọma, maọbụ na igwe redio, maọbụ na ị na-ekiri anyị na igwe TV, maọbụ na ị nọ na-anata ozi n'otu aka. N'ebe ọ bụla ị nọ, welie aka gị elu ebe ọ bụla ị nọ. Nzọpụta ga-eru gị aka ugbu a. Ọ bụrụ na ị na-eweli aka elu, guzoro ọtọ, kwụrụ n'ụkwụ gị, guzoro Jizọs, guzoro Jizọs. Ihere emela gị, achagharịla anya, atụla uche. Aga m anara ya ka ọ na m agaghị anara ya? Abụ m onye mmehie n'etiti igwe gwọrọ ọgwụ dị etu a? Kpọkụ aha onye nwe anyị na ekpere, si onye nwe anyị, achọrọ m mgbaghara mmehie site n'aka gị, achọrọ m nnwere onwe site n'aka gị. Apụghị m ịnapụta onwe m, inye onwe m nnwere onwe. Ọ bụ naanị gị bụ onye pụrụ inye m nnwere onwe. Achọrọ m nzọpụta gị. Ekwere m,
ana m ekwupụta na ịbụ onye nzọpụta m ugbu a. Guzoro ọtọ, onye nwaanyị gọzie gị. Ị ka nọ ebe ahụ, ị ka nọ n'ote aka, ị ka na-eche ya eche, welie aka elu, guzoro ọtọ ebe ọ bụla ị nọ. Onye nwaanyị chọrọ ịzọpụta gị, mee ka ị nwere onwe gị, mee ka eluigwe mara na ị chọrọ nzọpụta ya ugbu a. Dịka ị na-eguzoro ọtọ n'onwe gị, gwa Chineke okwu n'etiti onwe gị na onye nwaanyị. Si onye nwaanyị, were ọnụ gị funwuo ọkụ, gwa onye nwaanyị na abụ m onye mmehie. Ama m na ọ bụ naanị gị bụ onye pụrụ ịzọpụta m, ịgbaghara mmehie m. Ekwere m na azọpụtawo m ugbu a. Atụkwasịrị gị obi. Kelee ya, gwa ya, dịka ịzọpụtara m, ọbụla dị ugbu a, agaghị m alaghachikwa azụ na-arụrụ aka na mmehie ọzọ. Aga m anọgidesi ike n'ife onye nwaanyị ka m kpere gị ekpere. Onye nwaanyị, anyị kpere n'aha Jizọs Kraịst. Anyị tụkwasịrị obi na nkwa gị niile na onye ọbụla nke na-akpọku aha onye nwaanyị na a ga-azọpụta onye ahụ. Onye nwaanyị, ndị a niile gosipụtawo na ha chọrọ ka gị nwa bụ Kraịst bụrụ onye nzọpụta ha, bụrụ onye nwe ha. Amaara m na ọ dịghị onye ọbụla ị ga-ajụ. Onye nwaanyị, site n'obi ebere gị, site n'ịhụnanya gị, site na amara gị, zọpụta onye ọbụla n'ime ha. Metụ ndụ ha aka n'otu n'otu, nwoghaa ndụ ha n'otu n'otu, nye ha nnwere onwe nke amamikpe na ikpe ọmụma nke n'obi ha, bụrụ ihe a ga-ewepụ ka ọṅụ na udo na ndụ ọhụụ nke na-esochi nzọpụta azụ wee bụrụ ihe nketa ha ugbu a. Anyị ekele gị onye nwe anyị, n'ihi na anyị kwere n'ịzawo. Anyị kpere n'aha Jizọs, amen. Nna, anyị kpere n'aha Jizọs. Otu ahụ ị dị ụnyaahụ ka ị dị taa, wee dịgide otu a ruo mgbe ebighị ebi. Ị sị na ị bụ Chineke. Abụ m Chineke, adịghị m agbanwe. Jizọs Kraịst, onye nzọpụta, onye mgbapụta, onye na-agwọ ọrịa, onye na-alụ ọlụ ebube. Otu ahụ ị dị ụnyaahụ, otu a ka ị dị taa, otu a ka ị ga-adịgide ruo mgbe ebighị ebi. Ihe ị mere na mbụ, onye nwe anyị, anyị kwere gị na ị ga-emekwa ya oge ugbu a. Onye nwe anyị, nyere onye ọbụla nke nwere ịma aka n'iru, ọ bụ ịnya ịgba aka n'iru nke ikpu isi, ma ọ bụ nke ntị ochi, ma ọ bụ nke dara ogbi. Onye nwe anyị, n'ike gị, metụ ha aka nsọ gị, gwọọ ha ọrịa n'aha Jizọs. Akpụ olu, ọbụna ndị ka mkpụmkpụ fụrụ n'azụ, ọbụna ọhania, ma ọ bụ nsogbu ọbụla n'akụkụ arụ ọbụla, ana m arịọ, wepụ ya ugbu a n'aha Jizọs, amen. Ọrịa nke dị n'ime arụ nke na-enweghị ngwọta, ọrịa kansa, ka agwọ gị ugbu a n'aha Jizọs, amen. Ọrịa obiri n'aja ọcha HIV, enye gị iwu ka agwọ gị ọrịa n'aha Jizọs. Ọrịa ụkwara nta, ka agwọ gị ugbu a n'aha Jizọs, amen. Ọrịa sickle cell na-aga n'ọbara na ihe mgbu niile so ya aga, onye nwe ana m ekpe ka ịlụ ọlụ nkegharị okike na ndụ nwata nwoke ahụ, nwata nwaanyị ahụ, ka ọrịa sickle cell, ọrịa ọbara ahụ oburu mpụta ụwa, ka ọ laa ugbu a n'aha Jizọs, amen. Ana m ekpe ekpere na ndị niile bụ ndị dara ngwụrọ, ma ọ bụ ndị ọkpa ha tụrụ, ma ọ bụ ndị nwere ọtụrụ ọkara, ma ọ bụ ndị nwere gbajiri aka ma ọ bụ ụkwụ n'ọkpụkpụ, ana m arịọ, gwọọ ha mgbaji aka na ụkwụ ahụ, nyekwa ya ike na ume iguzoro wee gawa ije n'aha Jizọs. Agbanyeghị aha nsogbu ọbụla nke ị na-agabiga, agbanyeghị nkọwa banyere ihe mgbu nke ị na-agabiga, ana m ekwubi okwu nke ike dị n'ime ya na ndụ gị,
ka a gwọọ gị ọrịa n'aha Jizọs. Amen. Ebe a ma ọ bụ na igwe redio ma ọ bụ na TV ma ọ bụ ndị nọ n'otu aka na-anata ozi a, ebe ọ bụla ndị mmadụ ji wee na-esonye ihe omume a, ana m arịọ ka ihe ịrịba ama gazuo ebe niile, ngosipụta nke ike Chineke gaa njem ebe niile. Onye nwe anyị, mee ka ọ pụta ihe na ndụ onye ọbụla, mee ka ọnụ ọchị waa onye ọbụla n'eze, ka ọgbụgba ama dị n'ọnụ onye ọbụla. Anyị ekele gị onye nwe anyị n'ihi na anyị kwere n'ịzawo ya, ịzawo ekpere anyị kpere n'aha Jizọs. Amen. I mere nke ọma wee sonyere anyị na Global Crusade nke anyị na Kumuyi mere. O nwere m anya na nke ewetego ngọzi Chineke na ndụ gị, na mkpụrụ obi gị, na ndụ gị. Ya bụ, anyị na-asị gị ka ị na-esonyere anyị n'akara anyị ji enweta Kumuyi. Ya masị gị ma mee ka ndị ọzọ soro eketa oke n'ihe ngosi a. Sonyere anyị na nke ọzọ anyị na-eme dịka anyị na-abanye na Crusade anyị na Kumuyi nke ọzọ na-abịanụ. Onye nwe anyị gọzie gị.